Take me back You to don't know old now, days. but I'm gonna tell you something. Take me back to old days. Take me back, Mbagwa nwanyị dị mma. Take me back, mgbe nwanyị nwere agwa dị mma. Take me back, mgbe nwanyị nwere nsọpụrụ. Take me back, ụwa aka na nka, ọka na ụwa wa na awa, ọwa na n'ụwa akago nka, ọka na o. Ei, Igbo bụ Igbo, ekenekwa ngụgụ onye ọma nji eme ọnụ wee na-asị gị nke ichiri ka isere ụmụnne m aka m bụkwa akụ nwa okwu okwu nwa ọzọ bụla na-apụ na-eri akpụ nkọrọ ụmụnne m ọ dịgo ka ọ ga-adị na nke ikpeazụ a nwanne ọ na-ewutezi n'obi ọ na-ewute n'obi nke ukwuu o nwere ọzọ onye chọrọ iju ese o nwere ọzọ onye chọrọ iju ese ma ọ bụ dị ndụ nne anyị ha biri ma ọ bụ nne nne anyị ha biri ha ji wuo ọnụ dị n'oge fa ji wuo ọnọdụ wuo na be di Paji wuo nọgide je ruo tata dị ife a o nwere ozi onye chọziri ibi dị ndụ ahụ onye ọbụla chọziri ime 24th century onye ọbụla chọziri isozi nke na-egwin ọma na-enye anyị nsogbu ọma na-eme anyị ife ya bụ inu ahụ ndị gboo tụrụ si na akwụna ga-ebe akwa nwa nọ na nka ọ bụ ife ọtụtụ ụmụ nwaanyị na-afụzi na nke ikpeazụ a nke pụtara n'isoro ihe mee na nwanne m merụ kpụọ m isi akpọrọ alụbat tekikwa ma a na shepu isi gị ọ dịka shepu isi alụbat nwanne ya bụ ife na-enye nsogbu ịfụrụ mmadụ see tatu ọmagụba gị agụ ise tatu nwaanyị akaghị anụ ịfụrụ mmadụ ọmade ife na-arụ ya ọmagụba gị agụ ide ife nwaanyị akaghị anụ ịfụrụ mmadụ ọ na-ebi ndụ ka o si wee okwu ya na-eme ka o si wee okwu ya uwe abalị agba aka nwaanyị akaghị anụ ịfụrụ mmadụ ọ na-epiogharị na-eme ka o si wee okwu ya na-eyi ụdị akwa sọrọ ya na-eyi ụdị mbe n'ukwu sọrọ ya na-agbagharị ọtọ na-aga everywhere ịma na-eṅo mmiri ihe nwaanyị aka ga-anụ ịmarụ na dozins ahụ ị na-eme ihe ditamin otu your future ga-adị na dozins ahụ ị na-ebi kịta na ịdị ndụ ahụ ị na-ebi kịta na ihe ditamin otu your future ga-adị nene ihe onyonyo a dị n'elu nwanne ka ịghọta ife nna akọwa ọfụma nene ife onyonyo ihe na-afụ ugbu a ka ịghọta ife nna akọwa ọfụma ọtụtụ parents ọtụtụ nne na nna adakwụzighị etiri ụmụ ha anya adakwụzighị azụ ụmụ fa n'usoro eziwu ọzọ anyị ihe anyị onye ọbụla nọziwuzi nke pụta esoro ihe ma nke dị mma ma nke ọjọọ esoro ihe ọ na-emebiri anyị ife nwanne ihe nwoke na-anụkwa nna nwaanyị ụkwụ na agwa ọkwọ n'otu isi debe onwe the way you dress is the way you be addressed otu gị bụ nwaanyị si edebe onwe gị n'anya ndị nọ gị n'akụkụ otu gị bụ nwaanyị si eme na ya bụ grupu ahụ ị nọ otu gị bụ nwaanyị si emeso ndị maalụ gị ọ matakwa a lot, it matters a lot, and sometimes in some places o determine your future because whatever you do today ka a ga-eji ị ga-eri ụgwọ ọrịa as time goes on. Ọ bụrụ ị na-ebi ndụ anyhow, ọ bụrụ ị na-eme na ibe m mere, ọ bụrụ ị na-eyi dị mbe n'ukwu dị iche iche a na-etu gị bebi ọkụ a na-etu gị onu gbajie boys a na-etu gị afa dị iche iche ị na-aṅụrị iche n'ọwụ ndụ iche niile ebi ndụ nwanne apụna ga-ebe akwa nwa nọ na nka enwere mmasị na mmekwu na n'ife onyonyo anyị na-afọ ugbu a ọ wụdị ife ọ na-akọ ọsọ ọ bụghị na ịma ha mma ọ bụghị na ibu ha dazie elu ọ bụghịkwu na ibu ha dazie ana ọ bụrụkwu na iburu nri nwa mana mgbe o lụrụ na anụ di na nwunye nwoke nwere ife ọ na-anụ nwoke nwere ife ọ na-achọ n'ebe ego bụ nwaanyị nọ abụrụ arụ gị ahụ efuru mgbe o ruo na di na nwunye ị mara na nwoke ga-eme selekshọn ọtụtụ ife ndị a na-ebutere nwoke gị na na-obicha anya bụ ndụ na township oge ruo mgbe ọ ga-anụ nwaanyị ọmanaba vileji chọba nwaanyị azụrụ ọfụma chọba nwaanyị anya doro ana chọba nwaanyị na-eje ozi chọba nwaanyị nwere nrube isi ọtụtụ ife ndị a maka na ife a na-anụ bụkwa na onye gị na na ga-ebika nka ọ bụ ọkwa na ede night ka ọ bịa na awụ ihe a na-eme ofu ọnwa ọ bụrụ ife otu afọ ife a na-ekwu okwu ya bụ onye gị na na ga-ebika nka ebe isi amatarọ weda ma iwu onye mgbago weda ma iwu onye mgbada ọ matahadụ ihe matara ụwa agwa gị ihe matara ụwa otu isi ebi ndụ ihe matara ụwa otu isi eme kedu otu ndị nọ gị n'akụkụ si afụta gị kedu ife ị na-eme kedu otu isi ekwu okwu na grupu ahụ ị nọ kedu otu isi erespọndụ n'ogbe ahụ ị nọ na ndị ahụ gị na ha nọdebere kedu otu ha si afụta gị ikekwu na grupu ahụ ị na iche ike ide hello guys nwanne ị mara na once ide data hello guys ahụ ị na-ede
dịtị na-akpụtọgo gị dịtị na ilego ugwu gị enwegodo onye sara onye asa enwegodo onye sara onye bụ okwu enwegodo onye kwere onye bụ ekene nwanne ọkwa ọdịka ọ dị maka na ọdịka ọ dị kpọba ọdịka ọ dị egolu ịnidiri ịjụ onwe gị na ịdị ndụ ị na-ebi kịta na ịdị ife ị na-eme na ife nne gị ha mere nne gị ha esere ụmụntatus isere nne gị ha ihe apịtọrọ ịdị ndụ ị na-apịta ugbu a achọrọ m ime ka ị marụ na ife a na-etinyekwara mmadụ uru anụ na-ada etinyere mmadụ ọkpụkpụ ife nwoke na-achọ bụ nwaanyị ga-edofe ya ahụ ọ nwaanyị ya na na-abụghị ebika nka nwaanyị nwere nrube isi nwaanyị nwere ọgụgụ isi nwaanyị kwanyere onwe ya ugwu ọ bụ idike ife nwoke na-achọ kwanyere onwe gị ugwu ka nwoke dị anụrụ gị n'iwu onye mgbago ma ọ n'iwu onye mgbada ma ọ bụ n'isi n'ime ọfịa matahụ ị ga-ajụ onwe gị kedu ife merụ o ji wee bụrụ na gị na nwoke ga-ebiche iri ndụ ị na-ebi kịta na ọ chọba ịnụ nwaanyị ọ ma gaa nụrụ mgbeke ahụ ife ruru nọ na vileji ọ ma gaa nụrụ mgbeke ahụ ife ruru na-azachasịrị ụlọ kọmpaụndụ mgbeke ahụ ife ruru na levụl elu oge na na-abụ ị ga-ajụ onwe gị dị risin ịdị ndụ ị na-ebi kịta mata selọt ịdị ndụ gị bụ nwaanyị na-ebi kịta mata selọt enwere m onye ihe mma agwa gị ọtụtụ okwu adọrọ n'ụka mgbede kiri ife onyonyo a kama na okwu ikpeazụ m na-agwadebe gị bụ ọ bụrụ na iruo 40 years ọ bụrụ na irube 30 something years instead ị ga-eje n'ụlọ ụka je na-eme mkpọtụ instead ị ga-eje n'ụlọ ụka je na-edistọbụ ndị bịara ikpe ezigbo ekpere in the name of na ayọ di ọ kaara gị mma na ije tụrụ ime mụọ nwa tụrụ ime mụọ nwa ka ife onye ga-ene gị ụwa nka maka na akwụna ga-ebe akwa nwa n'oge ruo oge a ka ọ ga-aha n'ọnụ were okwu nwa mmadụ wee mmere ife tụsaalụ m ozi a na subscribe on my YouTube channel ekenekwa m ụnụ bụ na-asị ụnụ nke onye chiri ya zere ụnụ igbo bụ igbo na-ede na ife onyonyo a daalụ. Hi guys, my name is Esther Sky. I beg something where they bother me, don't in fact it's in they pay me. On behalf of all the girls from Imo State, please, may I help us beg Anambra men and Enugu men, may they marry us. Only few of Anambra men and they marry other tribe. And only few of Enugu men and they go see marry Imo State. In fact, the worst part of it is that Enugu men don't even like to date any girl from Imo State. Then they even date. If they date you, they don't go spend 1 naira on you. They go the phone say they don't get money. But Anambra men, they money spend money on a woman. But if they won't marry, they will go village, go carry wife, send their market wife for them. When I help us beg Anambra men. Anambra men, they fine. But then they like to marry Imo State girls. They can only flaunt Imo State girls around, date them as a girlfriend. But if they won't marry, they go village, go carry wife. Nobody won't marry anybody from Imo State. Nobody won't marry us. What will do? Our own Imo men, no, they marry us again. Our own Imo men, in fact, they don't even like to marry cha-cha-cha. They want to go build hotel, make money, build hotel, travel. Tomorrow they will say they go Cambridge. They go Cambridge, go. You see, Imo man with all these 40 years, never even ready to marry. And if they won't marry, they'll go marry Yoruba, marry other tribe. They don't marry us. Who will come marry us from Imo State? Anambra don't reject us. Enugu don't reject us. Even Benin Papa don't reject us. Who will marry us now? Even Ned Nwoko, why they take the girl hope, say maybe I go be in 7th wife or 8th wife. He never answer me. Ned now don't they marry 7th wife. And the girl hope say next say now I go be in 8th wife. Now they tell me say I no be virgin. Only virgin they marry. We get everything. Yeah, nobody won't marry us. See now, see everything there. See everything there. Everything there. Who will come marry me? I define husband. I won't marry you. Wait till I won't marry.